Igbo cha ama no n'obi dugo to obi dịkwa ya ụtọ anyị nọ na studio otu a ka anyị wee mee gịnị na-ewetara n'ihe emume a isi mbido n'ụtụtụ ọma ka anyị wee mee gịnị na-abịa n'aka bụkwa Oriakụ Doziaka Ifeọmadụkwe mụ na Eze ka nọkwa ebe a na-atinye okwu ọnụ anyị ekwutesigo nnọọ uru ọba na-ekwutekwa ma ọghọm anyị sị na ọ na-ebute ọnwụ anyị sị na ọ na-ebute ya ọ na-ebute ọnwụ ọ na-ebute nghọgbu ọ na-ebute ntụ na aghụghọ dị iche iche Opa achọ ka itinyezie ọnụ na ndụmọdụ ma tupu anyị eje ndụmọdụ nwere ofu akụkọ nchọrọ nnọọ ka nkọpụta maka onye mma nnụrụ akụkọ anọ ya na-akpa na social media ọsọ ya kwụiri ya ego ọkwụkwali ya ego ọsọ ya nye nke na I love you na afụrụ gị n'anya nne you are the most beautiful woman nne maka nne nke anụnwa isi ya na-ebu nwatakịrị nwaanyị owuluzie mgbe ọ sị kim na ya abịa be ọkọtakwa m sị m munekwa nuka nsi a na-ebe dị ka ị na onye marọ na gị na-ekwu na social media na igwe ọfụ gịnị ya na-akpa na igwe ọfụ nsi ịmakwa na nwere riski dị na isi onye marọ ọ bụrụ onye bụ unu ịmara onye ọ bụ na gịnị afọ na social media isi ya bịa na be ya bata na be nsi ịmakwa na nwelu ihe nsogbu ya esi n'ụdị ife dị ụtọ wee pụta onye na-eche anyị wesị m ọkwa eziokwu ka ị na-ekwefa nso ị mara ọ bụ mbụ na eziokwu ka na-ekwefa ịrapụ onye na-amara onye ịmara ọ bụrụ onye obodo unu ịmara onye ịmara ebe o si isi abata na be gị ịmakọnọ o nwere ike ịbịa zuo gị ori o nwere ike ịbịa gbuo gị o nwere ike ịbịa mana ụfọdụ na-emepe ha akaụntụ ya nye akaụntụ nọmba na social media nye akaụntụ nọmba nye BVN nye pin nọmba onye eji maka ọnụ ụmụ nwoke doshabụ nwoke wee sebe ame gịnị wee mepọọ akaụntụ nwoke mepọọ akaụntụ nwaanyị ọ bụ ihe jọgburu onwe biko nyabata biko anyị wee tụnye ya ọnụ n'ụbọchị tata ihe na anyị ma na ọ na-eme ihe n'obodo anyị ọ na-eme ihe ọ na-emekwa n'ụmụ Igbo ife biko nya sị ka anyị tụnye ya ọnụ biko ọ bụrụ na ị na-eme ụdị ife dị otu a na-eche anya ọfụma pịa anya gị na mmiri pịchaa anya gị ọfụma biko ihe makwa na ihe ị na-eme ihe ị na-aba na ọ bụkwa ezigbo ife ka anyị biko nwoke ọma Eze ke ndụmọdụ ị nwere inye ndị na-eme ụdị ife dị otu a biko nke ndụmọdụ m ga-asị ka m nyedukwa na ụmụ nwoke ndụmọdụ ịma ọ bụrụ na ile anya anyị ekwuola okwu na dịka esi ekwu ya na dịka ụmụ nwoke wụcha ndị na-eme ihe ọjọọ a na-ekwu okwu ya na ihe gbasara mkpakọrịta dịka m si ekwu ọ dịrị nwoke ọ dịrị nwaanyị ndụmọdụ anyị na-enye gị iwuru nwoke gị were ya ọ ga-enyere gị aka iwuru nwaanyị gị were ya ọ ga-enyere gị aka nke mwụwụ ọ bụrụ na ị na-aga ibido ihe dị otu a ime ka ọ gaa n'iru ị ga-ewepụ aghụghọ ịmara otu ahụ si dịrị ga-egwu onye ahụ otu o si dịrị o nwere ndị ga-ahụ gị n'anya site n'ihe ndị oyibo na-akpọ simpati ma ebe ị gwara ya na biko na ụbọchị ọ ga-ahụ gị na o were otu o si dịrị ihe ọwụla iyi na o were otu ahụ na ebisipụta na onwe otu o si dịrị gị na iri n'iwodo gịnị nsogbu ebe ị nọ na o were otu ahụ na ọkwa ọhụ gị na ọ sị gị na ahụ gị kpọrọ nkụ edeghị ọcha na-elekọta onwe gị anya na ihe iji na-agwa ya na-awụ mgbe ọ ga-ahụ gị ka ọ mara na otu o si dịrị onye ahụ asị chai na nwatakịrị agwala ya eziokwu mgbe ọ ga-ahụ gị otu ọwụla isi dịrị ọ ga-ewere gị otu ahụ ya wụrụ na gị ga-agwa ya sị ya biko ọ bụ eziokwu na ị na-ahụ ihe onyonyo m foto m ebe a mgbe ị ga-ahụkwa ma o nwere otu o si dịrị m na ụkwụ ma ọ wụ n'aka ma ọ wụ n'anya biko ị mara mkpuchiri anya ma ekpuchi otu ọwụla esi hụ m na iwere otu ahụ mgbe onye ahụ ga-ahụ gị ọ gaghị adịzi ya ka ọwa ihe ọhụụ ya ahụ gị ya sị gị ama m ewere m gị otu esi dịrị wepụ nghọgbu n'ihe dị otu a nke abụọ awụrụ ọ bụrụ na ịbụ onye nwoke kpọrọ ma nwaanyị kpọrọ gosi gị ka ya hụ biko agara n'ụlọ gị hụ mmadụ onye gị na ya amaghị at least for the first time ma ewu nwoke ma ewu nwaanyị ị ga-achọ dịka ndị oyibo na-akpa ya itiri ebe a na-eri ihe ma ọ bụ n'ime ahịa ma ọ bụ n'ime ahịa ma ị nwere ike iso onye ahụ na ka anyị were ya na ibi n'ụmụ ahịa ị nwere ike iso onye ahụ ka anyị hụ na Shoprite n'ụmụ ahịa ma ọ bụ ka anyị hụ ebe dị otu a n'ụmụ ahịa ma ọ ka anyị hụ n'ime ahịa ebe ahụ nke ọ ga-eme o mee ihe n'ịchọghị gị tiwa mkpu ị na-agha okwu n'ọnụ ọ ihe m gwara nsị ya biko ekwukwana ka ụdị mmadụ sị na nnọkọta onye na-amarọ ise ya megịnị ya batawa be gị biko jee na itri maọbụ jee m n'ebe ime ahịa maọbụ dịka ikwu na Shoprite nkwụcha ọsị okwe n'eziokwu ikwe nsị anyị mara ọbụ mbụ ebe ụkwụ na mee gịnị na-aga
ndị mmadụ a na-afụ gị tupu a dọrọ gị ka dokpuo gị na moto gị tiwa mkpu lekwa ihe mere na onye achọkwara igbu mo agala na ịnọrọ gị jikere gị sịrị na-aga na họtel oge ebe ahụ na-aga na họtel o gosiri na gị onwe gị bụkwa ihe ọjọọ n'obi n'ihi na mgbe gị wụ nwa agbọghọ onye na-ịma gị ya sị gị chọrọ ya bịawa na họtel ma gị onye wụ nwa okorobịa onye na-ịma gị ụmụ okorobịa na-achọ ụmụ nwaanyị ndị nwere ego ka nkọwa ahụ ka ihe ụmụ ihe nchọ nke a mụnwa ka o mere soshal midia atị na na-ekwu maka ya onwe nọọ ihe nchọrọ igo nnọọ kpagido nnọọ kpagido eziokwu eze akwụchana m ego na akaụntụ onye akwụnyechachana m ego nọ na akaụntụ onye mana Chineke nna wee megịnị wee buchapụrụ m ya nnọkịta wee jụọ onwe m ajụjụ onye na-akwụnyere ego efubere ya anya gịnị na anụ nwekwu na-akpa for 2 years o ịmana odoro anya for 3 years ụnụ na-akpa arọ na-abụ arọ ịtọ arọ ịnụ megịnị ụnụ na-akpa nkata na igwe ọfụ anụnwa ichezie na ime gịnị na ịtrọst gị onye ahụ ndị ụfọdụ na-asị gị na ha n'obodo ibe anya na-ekwu ebe ọsọsọ ndị n'obodo Naijiria ụfọdụ nọkwa obodo ọnọkwa dịka i kwuru o nwere ka ọ bụ na your next door neighbor ọsụ na ya nọ London ọsụ na ya nọ America ọsụ na ya nọ Dubai iche na eziokwu na ya egotara nka gotere nka akwụchana m ego fuche wee sị m ịnọkwa ya ịmakwa ife ị na-eme onye a iji ịma onye ọgụ ọsịgodu gụbịa gụje ebe ahụ ịma ebe ahụ ịma ife ga-eme ebe ahụ Chineke wee metụ m aka n'obi wee pụnye aka enwe n'ofe tupu ọ ghọrọ gịnị aka mmadụ nke ọzọ ọ wụrụ na ile anya ga-ịhụ na ọtụtụ mgbe ndị mmadụ na-esi na dịka anyị kwuru ọ dị ha ngwa ngwa n'ihi na dịka anyị kwuru obi wa akpa ya onye ọwụla nya nke ya ị nwere ike ịnọrọ ya wụrụ na ama m na m nwere ndụ ọjọọ for example ihe chọrọ wee ego mgbe ọwụla mụ na gị na-ekwu okwu ma ọ bụ na-eme ihe a na-akpọ chatting na-edekọrịta ihe na-ekwu okwu ya wụ gịnị ego anọrọ m ebe m nọ masị akwa ego na onye nke a chọrọ enwere m ego mebi ihe m nwere wụ 100 naira ma ewepụtara ya 80 naira si ya ria 80 naira ụbọchị 80 naira gwụrụ ike agwụ mana tupu 80 naira ahụ agwụ aga m eme keshọn na mmere gị na m hụrụ onye ahụ ọ wute na akparamagwa gị na ụdị isi akpa agwa mgbe onye ahụ ga-abịa o nwere ike ịsị ka ya lụọ gị taa gị ahụhụ n'ihi na imere gịnị iriela ego ya mgbe ọ ga-alụrụ gị ya ọ kpọrọ gị ebe ọ ga-aga ịghọta gị ahụhụ n'ihi na gịnị mere iziri na ihe ibu n'obi ihe jọgburu onwe ya ya sị na ga-ewepụtara gị ego mgbe ahụ o werela ihe ọ chọrọ mgbe ihe dị otu a na-eme ana m asị ka onye ọbụla na-aga iwu onye na-etinye onwe ya n'ihe gbasara ihe a ka o were obi ọcha n'ihi na ọ bụrụ na ị were obi ọcha gị na onye ahụ mata anọkwara na ngwa ese ka ihe ahụ wụrụ ihe a ga-eme ka ọ wụrụ mgbe ahụ gị na onye ahụ hụ wepụta ohere ka gị na onye ahụ nọrọ ka ị nwee ike mara ma ọ bụ ihe ị chọrọ n'ihi na mgbe ụfọdụ ebe ị nọrọ ebe ahụ ebe ị nọ gị a na-agụ gị ebe ahụ ị nọ isi ebe ahụ pụọ gaa na chi ebe ọzọ ị ga-aga mgbe ị na-eme nke ahụ ọ ga-ebutara gị nsogbu Igbo ọma na-ege ntị Eze Jọfọ daalụ nnọọ biko ọ dị ka imego online dating ma otu si ndị si atapịa dị ka imego ụdị ife dị ụta Igbo ọma na-ege ntị ọkwụ na anụ gị ife okwuru biko mgbe ụfọdụ biko ka anyị mee gịnị ka anyị pịchaa anya ọfụma na-eme ụdị ife dị ụta ndụmọdụ ka a na-enyekwa biko ọ bụrụ na ị na-eme ụdị ife dị ụta na-eche anyị ka ịmara gị na-eme bife eme gịnị bife na-aba ihe ejekwana biko gwa mmadụ dịka anyị kwutugo na mbụ gwa m onye gị na-adụ mma takwere asị ya nne biko na-ekwe ebe m na-eje iche m ofu awa maọbụ awa ịbụọ biko ọ bụrụ na m abatara m gịnị chọlụ m bịaba biko chọlụ m bịaba ana ihe m dịva biko ejekwana na hotel room ọkwanye ya mere nke nwaanyị a na-akpọ Cynthia bata eji ume gịnị wee gbuo ya na onye nke a nkọkwala akụkọ ọpụka ife dịbata o ji ume gịnị wee tụọ ndụ ya ejekwana n'ime hotel room ime ọha n'ife asị gị bata na room 202 room 102 biko gbaba ejekwana biko o nwere ụzọ ọzọ mgbe si leba anya ebe ahụ ọ bụrụ na onye ahụ akọwara gị na onwe ebe ya mara ebe ahụ ya wụrụ na ị chọrọ ịhụrịrị onye ahụ biko họteelụ ahụ ka ọ hapụ ịbụ na room a na-enwe ebe a na-eri nri ebe ahụ a na-enwe bar a na-enwe sit out a na-enwe reception ị nwere ike isi oke ka m hapụ ịbụ na m mere ihe ọjọọ mgbe ị na-aga iru ebe ahụ gị nọ na reception ma ọ bụ na bar ma ọ bụ ihe a mana ọ bụrụ na ọ ga-ekwe gị
agala aga biko aga nke ọzọ bụ fọrọ ịma n'onwe ndị a na-akpọ ndị dị desperate biko achọ nke itinye ya ọnụ ihe owere na-achụ ọsịsọ ga-etinye gị na nsogbu mgbe owere anyị ma ndị oyibo kpọrọ ya mmadụ ịdị desperate bụ mmadụ ịchụ ihe ụtọ ọwụla o siri edere chọrọ inweta ya mgbe owere ime nwere ihe ga-adịrị desperate o nwere ike ịwụ n'ụzọ ziri ezi nwere ike awụ n'ụzọ na-ezighị ezi ọ bụrụ na ị chọrọ ịba mahadum ị ga-eme ihe nri kwesịrị ime n'ụzọ ziri ezi ịgụ akwụkwọ asị gị agụla obere gị sị ị ga-agụ ya from morning to night ịdịrị desperate in that way ọ kara gị mma adịkwara desperate na asị gị bịa na hotel room gị gawacha ebe ahụ ọ sị gị bịa na ebe a ga-egbu mmadụ gị gawa ebe ahụ ọ ga-etinye gị na nsogbu dịrị desperate ime ihe ga-abara gị uru dịrị desperate iche echiche si ya na ebe ahụ adịghị mma dịrị desperate ịhapụ ime mmadụ ihe ọjọọ ịgwa mmadụ eziokwu dịrị desperate esi ya biko ka anyị gaa hụ ndị ezinụlọ anyị dịrị desperate esi ya ka anyị ọwa eziokwu na ya hụ na anyị nọtụ ihe ndị dị otu a eze daalụ nnọọ ana m asị gị daalụ ka iji bịa nnọọ ka mụ na wee nnọkọ biko ana m asị ka ikenekwazi ime Igbo maka na oge anyị na-akụzi kparapụ Igbo ekele m na ọ bụrụ na unu anọghị ebe ahụ na-ekiri anyị agama na ebe a na-ekwu okwu dịka e kwuru onye na-eme nke ọ na-eme ya mezie ya emezie ya abụ m unu nwoke Eze Jiofọ ekele m unu Eze Jiofọ daalụ nọ ime ọma na-eke ntị kwụ na anụchago n'ife anyị tụnyere ọnụ n'ụbọchị tata ife anyị na-ekwu maka ya bụ uru na ọghọm a na-enweta na mmekọrịta nwoke na nwaanyị n'igwe ọgbara ọfa na-akpọ soshal midia anyị emetụsigo aka uru ọ na-metụkwa aka ọghọm ya anyị na-asị na ọ na-ebute ọnwụ ọ na-ebute mkpagbu dị iche iche ọ na-ebute nsogbu dị iche onyezi unu ndụmọdụ biko ọ bụrụ na ị nụ ife dị otu anụnwa pichaa anya mmiri lechaa anya ọfụma befe na-abụ dị ife dị otu a ebe a sị gị bịa lechaa anya na ọ bụ ebe bara gị uru ọ bụrụ ha n'ebe a ga-abahụrụ biko ka ị gbawa gbapịa ọsọ biko a na-asị gị daalụ ka isi nọnyere aka m bụkwa Oriakụ Odoziakụ achọkwa ka ị na-esola anyị na social media platforms ahịa Instagram na Facebook na YouTube na Twitter biko ịgba